ike bụ ụmụnne m otu aka nsi anabata gị na mmadụ eji eri okwu Igbo na 95.3 FM Radio Sapiensia ebe ọ na-abụ tata bụ ụbọchị ụka ụbọchị a ga-asị Chineke ya daalụ na ọmalịcha ife niile o megala anyị n'izu ụka na ọnwa na arọ ndị gara aga wee na-ayọkwazi anya bịa meela anyị ebele dozikwazi ya ọnọdụ anyị ya na ebe anyị na-agbata ife anyị na-eli tata ma tata agagbo nnọọ izu ụka anyị na-abanye ọnwa ndị nke na-abịa abịa na arọ ndị nke na-abịa abịa wee na-asị unu nnọọ ohuruchi ọma na ụmụnne m afọ mbe ife anyara kwa ụka gbara agba nke ukwuu ka anyị nabatazi ya onye na-anọla anyị n'isi oche ọbịa ba tata kpọrọ ofu ezigbo enyi nwoke emesịa ya baa na nke afọ maka isigwedi ihe nnọọ bụ Reverend Father Dr. Fidelis Oke Onwurufo ụkọchukwu ose bụrụ ụwa okenye ka ji mara ya nnukwu mmadụ n'ezi Owere nnọọ nna mana onu gị eji nnukwu malịsi obi ha adabata gị okwu mmụọ nke uhuruchi ya Igbo niile nnọọ nọ n'egwu ọnwa nke ụbọchị tata anyị Chineke kele ụwa onye nyere anyị nghọta niile dị iche iche were ike dị iche iche chọọ anyị mma dịka otu onye nhazi si wee kwu ga ya abatago izuụka ọfụ izuụka ọrụ ga-ebido echi ọ na mgbe akpa aka ya mmiri na ewu si na onye na-atagharị ọnụ na agụụ a na-egbu echi na ebidokwa ndị ọrụ ugbo ha agaba ndị afịa agaba ndị ọrụ aka agaba ndị na-agụ akwụkwọ agaba onye ọrụ na agaba asị onye ọrụ na-apụtawa n'ikwu nne batara ikwu nne mana onwe onye ya ekwudo n'ụlọ tupu echi ahụ eruo ka jite ike n'uhuruchi anyị ga-atụ n'elu dị iche iche si na mba dị iche iche si na onye dị iche iche wee bịa n'ihe Igbo ji biri n'oge gboo mgbe ngwele dị ofu mgbe ezi dị n'ụkwụ ụkwa anya mmụọ dị ebe ahụ upo ya mgbe eji isi okwu emu mma mgbe isi okoro dị ebe amachi ya nnọọ ndị be anyị ịkọwalụ m mgbe alụrị ndị okenye ụmụnne m agwa m unu na okenye bịaba tata akpọrọ ofu ezigbo enyi nwoke onye ife Igbo na-amasị onye omenala Igbo na-amasị onye ife niile gbasara Igbo na-amasị afịa bụ Dr. Chukwudi Nwike ọ lekchọra ka ọ bụ n'asụsụ Igbo nnukwute onye nkụzi na ngalaba na-afụ maka ọrụ ugbo na Federal College of Education Technical Ụmụnze wee na-asị gị nnọọ nna nwanne m ịgbọ ihe ewu na-ata daalụ nnọọ ụmụnne m anyị ga-ebido okenye welụka na ọja bido biko ilofugwu ọja gị amagbe itubulu ya ọkọ hapụkwa ụgwọ ka ibido nya na puu isi opi chọọ igbo opi ga-ebido na puu ka imepe inu izizi anyị ga-eji wee bata
ahụ si n'aka Igwe Ekene Nweke. Igwe Ekene Nweke. Igwe Ekene Nweke. Igwe Ekene Nweke si ọdọ akpụ. Ọnịcha. Ọ sị na onye akọghọ ji agaghị anwụ mana ọnọkọta ndụ okwuru ihe ka ọnwụ. Onye akọghọ ji ọ gaghị anwụ mana ọnọkọta ndụ okwuru ihe ka ọnwụ. Nke akala aka inu a miri emi onye akọghọ ji ọnwa ịkọghị ji nwụọ ịkọghị ji ọnwa ji ma n'oge gboo oge nwenata ihe nwoke na-alụ. Ndị Igbo si na si nwoke enweghị ọgụ onweghị mma ọ ga-ata aka ọhịa. Dimkpa mmadụ enweghị ọgụ enweghị mma ya ata aka ọhịa. Ị ga-enwenụ mma maọbụ inwe ọgụ maọbụ inwe onike maọbụ inwe egbe maọbụ inwe ugwu eji akụ azụ. Inweghị mma inweghị ugwu inweghị egbe eji achụ nta ya ata aka ọhịa ihe na-akpa ya n'ọhịa na-atụtụkọ ihe. Inu a wee sị na onye akọghị ji n'ọhịa anwụ mana ọnọkọta ndụ ọfụmụsikwu n'ihe ka ọnwụ. Ọ bụrụ na ndị gboo na-atụ anya ọnwa ịkọ ji atụ ọnọkọta ọ dị ha ka mmiri zokene ka ebido ịkọchi. Mmiri zokene ka ụgani na mmiri zokene ka o nwekwa onye ịlụ ọrụ ugbo na-atọ ụtọ mana uru si na ya apụta. Onye ọrụ ga-achọ ụtụtụ ka ya kpuru akwa ka na-arahụ ụla ka arahụla ụla n'isi ọtịta oje mmiri ji n'ọba rụọ ma n'imeghị otu a ọ dịkata efu nke ka nke. Ọgwụ ebula bụ n'oge a na-akọ ji ọnwa mmiri tụghana ọnwa ọrụ tụghana ife onye ọbụla ọjọọ ọrụ ugbo onye a na-asụ onye a na-akọ onye a na-eso ji onye a na-eniko onye ọbụla na-akọ kpụrụkpụrụkpụrụ ka eje n'ubi. Iwe efe ofe onye ka ọ nọ n'ụlọ si na ndụmadịrị aka madị ya oke ihe ya ka o ji na-arụ a onye ka o ji ọya nwụ olukwe chi na-ejere ife anị ọnọdụkwa ya na-akpọ ụgbọ n'ụtụtụ nna ihe eje sọ na ibigasị ụkwa na onye ka o ji ọya nwụ. Mesịa ka o ji akọ mee eniko ọka nọrọ na-akpagharị ụtụtụ ihe ka ọ na-agba egwu na-ezi egwu na-eje mba na-arụta na-aṅụ nkwụ. Nna ihe ya ka o ji na-arụ a ọsịkwa onye ka o ji ọya nwụ. Ndị Igbo wee si egwu onye na-ekwu ha onye ka o ji n'ọhịa ha nwụ mana ọ dịkata ndụ ofu ihe ka ọnwụ. Ndụ abụghị ihe bụ ndụ abụrụ dị na-eku ume ị na-eku ume ezu ọ bụrụ ya bụ ndụ. Ewu na-eku n'ume ọ na-eku ahụ ekuzi ume ọkụ na-eku n'ume ndụ na-eku ume ha dịka ndụ nke ha mana isi na mmadụ dị ndụ bụ mmadụ na-eku ume dị iche na-efi na ewu onye bụ ndụ. Ihe bata n'ebe mmadụ dị mmadụ eji ebụrụ mmadụ tupu asị na onye a bụ mmadụ ọ ga-enwe iji bụrụ mmadụ. Ọ bụrụ na onye anọ nwere aka ọrụ ọ bụ na onwe ndị ọ na-azụ nwee ebe obi nwere ihe eji mara ya na onye a bụ mmadụ. O jide ụgwọ kwụọ olu niile ọtụa olu na ọpụtasị ka ebe ọ na onye bịa na na-eti ya na onye a bụ mmadụ na onye a dị ndụ. Mana ọ bụrụ na onye ahụ anwụọ iji apụta onye ahụ apụtazi o jide ụgwọ ya akwụzi achọ ihe anyị ma ya akpọzi ya ama na ọnwụgo mana ọ dị ndụ onwe ha tụ onye n'aka ya onye a wee sị na ya agaghị akọ ọrụ ya ha akọ ji si na ihe mara m dị ndụ. Ndị Igbo wee sị na onye ọ dịkata ndụ ọ na-asị na ya dị nsọfụ na ọhụrụ ndụkọ dị ha ọrụ nwere iju na ịma nkọ ji ofu ụbọchị ifu ihe ka ọnwụ ya agwa agụụ ụgani oge anyị na-akpọ ọnwa na bụ ọnwụ ịsa na be mmadụ na mbido afọ Jenụwarị Febụwarị Maachị ụgani agwụ abaha n'Eprel ọnwa nke ịnọ akpatawa akwụkwọ nri eribe ọna nnezi ji apụta ụgani ana mana ọ bụrụ ịkọ ji ụgani ga-akpa ahụ ise adabeghị ụgani akpa afọ 14 na beghị ọkwụsịrị na ụgani akpa ahụ 17 na ọkwụsịrị ha amakọta ofu mbọsị ọka mma na-enwu afụghị taa arụ afụghị ejide ụgwọ ụmụaka ga na-eje akwụkwọ nwunye ga-agụ na-agụ ya iji ụgwọ bịa na-akpụgharị gị afa ga dị ewu n'obodo ịnọkọta isi na nke ahụ ndụ ihe ha bụrụ ndụ onye ju na ama nkọ ji
ofu mbọsị ofu ihe ka ọrụ ofu ihe ka ọnwụ ọdị ndụ ụka mma ndị Igbo na-akpọ na ọnwe ọdị ndụ ụka mma okwefe mmadụ ka ọ dịluo ndụ onye kata ndụ ya sị onye achị ọ dịrị ndụ ama ọ bụrụ uru ka ọ bụrụ eziokwu na-ekwu ọ bụrụ ọdị eji ọrụ ọdị asụta elu ọ nwere ihe ọ ga-aba n'ụlọ onye ka ndị Igbo na-akpọ ọdị ndụ ọnwụ ka mma ya bụ na ihe ekwesịghị ka mmadụ mee nye neghara ya anya ife ịnwụ ihe ahụ ịneghara anya site na obere ihe o jee metụta gị n'ebe ndụ gị dị oge ise onye si nna kwụọnụ nwa ya ụgwọ akwụkwọ ọsụrụkwa akwụkwọ gara aka onye agụ akwọ ya nwụ ya jee chọọ ihe ọ ya arụ onye agụ akwọ ya nwụ igwe ikwu ụta na onye agụ akwọ ya ha nwụ mana mgbe ibie n'ime ahụ iyi ịtọ na-abịa ịfụ na onye agụ akwọ ya anwụ nwa ya nwuche dị ndụ dịka ume mana ihe nwere ifụzi ndị dị nke bụ ndụ ife akọ na-eficha ha akpa ụkwụ ife akọ na-ebidolu ha akpa ndị nne na ya dị wee aka dị wee gụọ akwụkwọ ọ na-ejelu ha na-asụchara ha ilo n'irube ha maka ife ọjọọ ha akwụkwọ maka isi n'isi onye agụ akwụkwọ ya nkedo ụdị ọnwụ ka nke a na ahụ mmadụ na-eficha ndị ọgbụ ya akpa ụkwụ mmadụ na-eji abụcha ndị ọgbụ ya iru ezi anwụchi ya nwa obere ego jee ka ọrụ onye ọgbụ ya akwọ ya bụ onye akasị nyezu ha n'akwụkwọ izu ha n'ibi isi mgbasa asasị gị zuha n'akwụkwọ onye azụ ha n'akwọ ya anwụ iche n'ọsọ mmadụ mgbe mmadụ nwere nye ya ọsọ ahụ ọnwụ dị n'ichere iche onye mmadụ ha emeja mee ọnwụ ihe anyị imeghe ugwu ha ugwu ị na-eche mgbe ihe anwụ ka enyi onye ahụ nke dị ndụ mana ọnwụ ka ya mapụrụ onwe ezi ugwu onwe ezi nsọpụrụ ndị oji ugwu karịa maka onye ahụ enwekwa ụzi onwe ndị Igbo sị onye akọghị ji na ọnya ha anwụ maka ọ dịkọta ndụ ọ sị na-adị efe ka ihe ka ọnwụ Chidi enwere ebe etiti ọnụ na nke okenye ya bụ ilu ọ gwara akpọrọ nne o gosiri amamihe Igbo maka ịma na ọ na n'ilu Igbo ka amamihe Igbo niile tụrụ nkwọ ọ bụrụ na ya bụ ilu o mere emi onye akọrọ ji oge ruo ofu ihe ka ọnwụ ebe m ga-anọ tinye aka na ya bụ na ndị Igbo na-atụkwazi ilu si na nga na-akpụrụ akwa agụ ekpughe ya maka anyị ma na ji bụ isi akụkọ Igbo mgbe gboo ọ ji ka eji mara onye bụ Igbo nwoke bụ nwoke n'ala Igbo oge ruo ibi eji akọ ugbo ovulie ọgụ vulie mma baa ọrụ and ọkọcha anyanwụ ugbo abata bịa afọ m ihe gosiri na dimkpa na ihe mere ndị bas na dimkpa taa akụ afọ ichere ịbata ime mekata ọba jie maka na ihe o chutere na ya bụ udu mmiri ka ọ ga-eji wee kpọọ ọganiga n'ọkọchị na ya na ọba ji a ka a ga-esi wee zụrụ ọtụtụ ụmụ nwaanyị ọ lụrụ wee nye ụmụazị nri ebe a ka a ga-esi wee kwụ ụgwọ akwụkwọ ka ikwuru ebe a ka a ga-esi tụ ụtụ obodo maka na ihe mekatakwụzie nwoke mee ya nke na onwe ezi ebe a gụrụ ya n'obodo o nwere ka ọ na-adị mmadụ rụzie ọ bụrụ ndị be anyị ga-asị gị mmadụ hụrụ ụkwụ agụero na Igbo agụero n'ụka ọ na-efegharị n'elu o nwere ka mere ihe dị so na onye Igbo bụ onye Igbo kwesịrị na ihe ibe gị mewere emere maka na ọ ga-aba agụ gị onye ọ bụ ndụ abụrụ ọsọ ike ume ọ gbakwa ige anyị na-ekene onye tere inu a igwe ekene nweke Israel nsi ụmụ oji nna anyị nwebe ụmụ ojide Israel bụ onye ụka n'okwu ozi afa nna ya si na oke ịmụ ụmụ adịghị ekwe ọkụkọ ama onye bụ adị ya oke ịmụ ụmụ adịghị ekwe ọkụkọ ama onye nke bụ adị ya oke ụmụ ọkụkọ so na anụ na-amụ ụmụ ọsọsọ anụ eji weta ụlọ ọkụkọ bụ oke oyibo ọnụ a na-akpọ oke oyibo mana agbụ 16 mana ọkụkọ enwe ha n'ọzọ na-amụkwụ die echi na-amụ ofu anụ n'ọzọ na-amụ ebu amụ ịtọ ọkụ dị nzu na-abụ 14 bụ 15 kpulie pụta ụzọ ya ọnwa 6 ọkụra ahụ na-abụ na ọkụrago ọkụra ụmụ ahụ ọzọdebe ndị ahụ ihe akwa ọfụ bụkwa
ụmụ 15 ahụ na-egbe eburu ha na onye nwe ya eji ọchụ aja na ọjị ojele n'afịa ụmụ 15 anyị ga nke na-akpagharịkwa ọ bụkwa 14 ọzọ ọ bụkwa 14 nọ n'ime 15 ọ bụrụ mbụ 11 bụ oke 5 bụrụ nwunye ọ bụọ 15 ọzọ 13 bụrụ nwunye Igbo ọ bụrụ oke ọ bụkwa ọzọ maka ụmụ ya niile nọ n'ise ndị nwunye ọ bụ butere adịghị Igbo a na 9 ha nche eji na-eru anya iru ezi ijiri ọkụkọ a nke enye nke adaghị maọbụ nke ni mazụkọ m ada m nke bụ ada m abụ mazụkọ m napụkene nke ada a ka anyị kwuo ihe ọzọ n'ezi ọma ha maka na ụmụ ya akarịka ụmụ ya ehikazi ọmụkata ọmazi nke tọrọ ibie oke ụmụ adịghịkwa ọkụkọ ama nke bụ adịa ọ na-adịkwa n'ihe na nsogbu ịgazu mmadụ ahụ ụmụ obe mmadụ ga-ejikata ụgwọ o ji mmadụ 5 ụgwọ n'ọka etiti jide mmadụ 4 ụgwọ n'isi ọfịa nkwa mmadụ 3 ji ụgwọ n'Enugu Agidi orukwa mgbe ọ rụrụ ọrụ oje na isi ochi rụọ ọrụ nke nwaanyị na-eriwe nri mgbe ọ na-arụ ọrụ ha si emezi ka akwụta ụgwọ ọrụsị ụlọ ha nakwa n'obodo ezi ebe a mụrụ ya amụ o ji ụgwọ na ụmụnna o ji ụgwọ n'ọgbọ onye oje njebiri ji na ụkpa wee kọji aka ntaji bịa jee taa ya n'ubi ahụ ọ bụghị ha na-akpọ ntaji ịkọsịa ji ahụ atakpọ na nke iji ogbe aka wee kọ ha ji aka mkpịsị aka na-egwupụta na ntara ọnya ahụ na ji ahụ ndị o ji ụgwọ wee karịa inezie ya anya ọ ga-ama ị na-asị ya ke ndị ijide ụgwọ nna amasị ọ dị ha dị nwa nwoke asị ya na ndị ji ụgwọ dị 17 kedu onye ibu ụzọ wee jide kama nke ahụ bụ ụzọ wee kwụ na ọ bụgo na nweta nwa ya ga-enye aka ma ahụ na ọmụzi nke mbụ ụzọ kwesịrị ma agụkọta ọnụ amamakụzi ma nne nji ụgwọ ahụ nwoke na nwaanyị one nke nwoke dị anụ nkụzi isi bụ kedu bụ ụgwọ nji mmadụ 3 nji ụgwọ na mọbịa ma na sanise ma amakwụrụ ihe ego ụgwọ nji dị eji ifugo ọ bụ na mmadụ emegide ihe wee meluo na okwezi achịkọta ife na-egbu mmadụ ife ebe na-asa asịta na ndị mgburu ejikwa nne isi nkịta nkwu mmadụ na-mgburu na-akwụ mmadụ 14 mgbu aka ka ọ bụ kemgbe m ji wee bụrụ mmadụ na-egbu mmadụ ebe ụlọ ndị na-ezu ori nkọtasị ihe na ugbo onye ka izugo ori ọba ọkụ ụzọ nwa na agụghị na maazị ugbo onye nzu mgbe ụlọ na mmadụ emegide ihe ọjọọ elu na ọ ga-apụtazi ha ọnụ ịma na onye ha bụ ozi mmadụ onye ha esigo n'ihe a na-achọ wee pụọ ọkụkọ oke ịbụ ụmụ ekweghị ọkụkọ ama nke bụ adị ya nkwa onye nsogbu gawa ozuo ahụ n'ụbọchị ọtụtụ ụtọ ya mgbe mbụ ya esi ada nwaanyị nọ n'ụlọ ọgwụ arụ adọrọ ma mgbe m si ebe ahụ ma nne m si onye afọ ka ọlụ m n'ụtụtụ a m si ebe ahụ nwa m nọ n'akwụkwọ nọ n'ọkụta nsogbu a sị esi ebiọra n'ebe ahụ n'ụtụtụ a ewu m na-achọ achọ fụhapụ nya aka m ejikwara n'ọgwụ nke ọzọ ma ọ n'ebe ahụ mmiri abadọrọ n'ọna nwe ihe m na-esiri ụmụaka n'isi onye anọdụ otu a onye ọkọta ibia ka ọ nọ ike na onwe ihe alụ mụsị ahụ ya ma nọ nsogbu bịa karịa ahụ mazi ebe ya ebido ụdị nsogbu ahụ bịa ọnya bụ ọnọkọta ọnọkọtazi ebe ka ọ na-anị mgbe aka na-agba ike ị na-eche ọma ichedo ike ka ọ na-ezu ihe mana ya na ihe na-eme ọ da-adị maka ihe karịa mmadụ ọkụ ahụ na-abụ ụmụ ekpụsa iche na ọ dịrị ya mma ị na-ebata n'ime arụ ya ịfụ na ya na ọgbụ ya ngwa ọkụ ndị anya azụ na ọgbọ na-abụ ụmụ 3 ọ bụkwa ọzọ bụọ 4 bụọ nke ugboro bụọ 2 ị na-enye ha na-agba anya ya na onye na-abụ 13 ịfụ na ha na-agba bụ ozugbo fụ ya aka nka n'anya fịa afịa maka ihe na-apụ ya n'ahụ ya bụ
na imebiga ihe oke nwere mgbe o ji adị mma maọbụ ihe ọjọọ ma ọ bụrụ ihe ọma o nweghị ịmekata ihe ọma imebigakwa ya oke ọ bụ na mmadụ a na-emebiga ihe ọma oke ọ bụ na mmadụ adara anyị niile ọ nwee na-enye ndị mmadụ nyegide ọgwụ ọ bịa mana ọ nwere ụmụ nwoke ise ọ ya etegwu na ụmụnna gị okwu gị na nwunye gị okwu ị na-enye nye ndị mmadụ anyị ka ha were isi na ụmụ oge ebi n'elu isi ka ọ gịnị oge enweghị mmeri ọ dịka inwe hụdụ uche nke gị ọ bụ na onye na-eme ihe o were nwayọọ na-enwe ime ihe olote echi onye na-eme ihe ị gaghị mere ihe nke ahụ na okweghị eme imekata ya oge ụfọdụ ifuo ụzọ oge ụfọdụ ikwuhie ọnụ oge ụfọdụ imehie ya kele gị si abata Chidi okenye nwa m ịgboro ya egwu ọ nọkwa ka ikwucha n'okwu maka itela gị okwu gwụrụ agwụ mana aga m amụ eriri ọnụ na m nwoke be anyị si na m onye amara ihe ọ ga-ekwu si na m na ndị ọzọ ekwuchala ihe ọ ga-ekwu ọ mana ị kwuchara mana aga m esite iwe ọnụ ya bụ ilu amaka maka na m ihe dị n'ụwa dị n'ibe na-abụ dị n'oke na-abụ ihe na-eme ya anya saa ka i kwuru iche taa ichere echi ọmụmụ amaka mgbe gboo ọmụmụ ka eji ama nwoke nwoke mana nwoke bụ dimkpa mana kịta etu ụwa dịzi eruo ndị be anyị so onye go n'ụtụ onyemekwa opi ike ma ọ nọrọ anya nkwa maka ọ bụrụ mmụsa bụ isiokwu n'ọnwa ya azụkwa maka na akụsa akwido ọsọ ata enwere ike amụrụ ma ndị ohi amụọ ndị ara amụọ ndị ama gasa ha anaghị agbagharị n'obodo ọnya mere o ji adị mma mmadụ ga-eme ihe owuru uche maka na ụmụazị a na-amụ ebe mụnwa si abanye na ya bụ maka oke ọmụmụ o nwere mgbe emekọtakwu gọọmenti Naijiria mgbe Babangida nọ mekọta tikwuzi iwu si na ọ ga ezinụlọ na nwoke na nwaanyị ya bụrụ ụmụ ịnọ mana mmadụ ole na-edebie ndị be anyị ka na-eme ka anyị ka na-amụ ka ọ sọrọ anyị bido na amụsacha ịghọta ọfọ ebesie ụmụazị anara azụ onwe ọ ka o si wedebe akwa ya ka ọ ga-esi dịrị ya ọ ka nsi ọ maka bụ mbata gị maka onye mụrụkwa ya azụ kwa okwu ndị Igbo ofu na ọkụ na-amụghị nne m so ọkụ wee mụọ ọkụ ada eziga onwe nwere na akwụkwọ isi na ọkụ otu mụbụlili izo ka nwe ọkụkọ sipụ na-ejiri ego anụ nwaanyị na bịa anaghị ike ọsọ adịkwa Anịchebe Ebuka Nneọma Nwajugo ka a na-etu ya onye Nnobi afịa bụ Anịchebe Chukwu Ebuka a na-etu ya Nneọma Nwajugo onye Nnobi ọ sị na agadi nwaanyị fụrụ m cheta nwa ya nwụrụ anwụ ihe mee nwa ya mgbe ya nwa agadi nwaanyị fụọ m wee lụta nwa ya nwụrụ anwụ ihe mee nwa nwụrụ anwụ ma enye nwa na onye na-aga na ntutu dịga ntutu nwa nwụrụ anwụ na ọ na-akọkwa ka nwa nwụrụ anwụ n'ụdị efe oyi ka nwa m nke nwụrụ anwụ na-eyibe otu o si amụ amụ ka nwa m nke nwụrụ anwụ si amụ otu osu nọ naanị ka nwa m nke ọzọ nwụkwara anwụ sikwa anọ nakwanụ ka o si eli nri okotu a ka nwa m nke nwụrụ anwụ onweghị nke nwụrụ anwụ ka onwezi nwa nke dị ndụ oyiche onwezi nwa nke na-aga n'ihu oyiche onwe nwa nke mara ife oyiche n'ọsọ nwa nke nwụrụ anwụ nke nwụrụ anwụ nke ife na onye ada echere onye ezigbo eche na ndị Igbo esi ụzọ ọsọ ihe mere nwa ya nwụrụ anwụ ka o ji lụta m mmadụ ọ dịchere mezu echi ihe mee nwa ya nwụrụ anwụ mere ihe mee nwa ya nwụrụ anwụ ọnwụ ịma ndị Igbo ekwenye ka ihe onye metara agha bụlụ egbe belu ugo belu si nke si dị ebe na nkukwa ahịa dịkịta besa na-asị ya gote ebe ka okwu ụmụazị ndị Igbo ekwu na okwu nke ha onye egbe belu nke siri dị ebe na nkukwa ahịa ka ọ lụta na nku ya akwụ ya na otu ibi ebe na ọ rapụ ibie ka ọ beta o lụtakwa na nke si dị ebe na nya na nkukwa ahịa
onye mgbochizi onye ọzọ ibe etiri na onye isi ya anya gosiri esi onye ebe oke ebele onye gosi ya maka ọmụgọ na nkwe ya hapụ ya ma ogosi ozi azụ masị eji ebe ebe a hapụ ya egosi ya na anya gosi na esi onye ebe nke a ozi mgbazi ndị agba ọfụ uche ndị agba ọfụ ada akakwa ndị gboo na-atụ ka ekwuwe na okwu na-ekwe anyị ekwu na-abụ na agadi nwaanyị fọm cheta nwe ya nwụrụ anwụ ndị Igbo sị ihe mee nwe ya nwụrụ anwụ mee ya maka na oge ụfọdụ efu ndị a nọ n'obodo ọfụ ndị nata iwu a na-ewe ya onye ọmụgoli nwa ahụ otu a na nwa ya na-alụ ụlọ ya ka a yabazi ya n'ọgwụ ya ndịazi n'ebe a na-ekwu okwu nkụzi ka otu ilime ọnụ maka na nwa ya ekwusigo okwu ike esi bi ya ejebe onye nye ahụ nnọọ ka ọ bata ka a yabịa onye na-ebute ndị mmadụ nsị onye a na-ebute ịlekọta nwaanyị na-alụ n'ofu onye wele ego na onwe jekwụta ọgwụ ya tụnye n'ebe ọ na-alụ ụlọ ya gazi aga ya na ndị gboo si onye fe ụmụ lota nwa nwụrụ anwụ ihe mme nwa nwụrụ anwụ ya bụ oge ụfọdụ ọ na-abụ ata mmadụ ahụ n'ihe o mere ihe ọjọọ mere ndị ọzọ ya wee mụrụ akọ ọ bụ na godo kịta onye nzuo ori ndụ Igbo nwudie ihe ọsọ ya biko ama hapụ ị ga-etreta nga adayọtịa na biko maka ihe biko echi na onye ọzọ ezokwasị ga-eje ya biko ịlụta na ije ori tat enwudeghị ije nga ike nwunye mmadụ ihe enwudeghị ije nga ifu obodo adị mma mana onye etinwe mmadụ ihe ya biko si hapụ ya onye ọzọ etie ya ọzọ etie otu ahụ ndị gbotere ya onye ma ife ọjọọ nya chara ya onye makwa ife ahụ emeghị ọ gaghị aga edeghe ma emeni ya oge ihe na-elụta ife nwa mmadụ na-elụta nwa ahụ nwụrụ anwụ ịnwekwa onye na-abụsị na nwa na ụlọ nwa na-alụ maka na ọ dị ka ụlọ nke nwa m lụrụ nọọ na ọ dị ka nwa m nke ndị golo enyi nwere onwe ụmụ ihe ọzọ bụ n'uche wee na-ekwu ụdị ya isi mmadụ ajọ isi ada dị mma ọ dị mma ka anyị gasị ike onye achọrọ ka akpa afịa ndị anyị ga-agụpụta ime ọrụ nke ị na-efu onye weta inu ya weta afịa anyị weta ime iweta ha fari ọ dịrị ebe o si anya na anyị n'ọkụ ya efu nke na-efu ọrụ na-akpọla afịa kịta ọnya ife ọzọ dị ọkụ ya bụ anyị amala obodo isi wele zite inu nke gị maka obodo dị iche iche na-asụ n'olu dị iche iche amala obodo nwere inu otu a ekwujakwa ya ụfọdụ agaghị ụtara anyị n'ụta ha otu obodo anyị agụrụ ime ya ofu nke na-efu ọ sị na ojiji eme ụtụtụ matakwa na ji ga-agwụ ụtụtụ afọdụ ojiji eme ụtụtụ matakwa na ji ga-agwụ ụtụtụ afọdụ ọ nwere ihe eji eme ụtụtụ ndị Igbo adịghị ji n'ụtụtụ ihe a na-eri n'ụtụtụ bụ nri fọrọ afọ nri elifọ n'abalị ewere eme ụtụtụ ọ bụ ụfọdụ ha taa akwụ tụọ akwụ n'ọkụ taa mmadụ ewee baa ya afọ o wee jewe ọrụ ugbo ozie na-efie ha jewe ọrụ ugbo fe ebulu nri elifọ n'abalị ụtara elifọ eburu ya wee jewe ọrụ ozie elekere iri na abụọ nke ife fa eli ya n'ubi a na-akpụ ya nri ọrụ mana ife onye na-anwụ ụtụtụ jee bute ji n'ọba gbujie wee gbuo ji ahụ n'ụtụtụ maọbụ gwụọ ji ọgwụgwọ n'ụtụtụ tinye ụkpaka tinye mmanụ onye na-eme ihe ọ na-akwadozikwa ije ọrụ ụmụ ndị ga were ya alụ nwa ọrụ ụbọchị ya ọ nwere ezi ndị ya were isi ya ọ dị mkpa ije nala anyị maka na ike ya adịghị chacha onye na-eli ụdị ji ala ụtụtụ ọ gaghị arụ ji akọ n'ọbịa mgbe ndị gboo ji eri ji bụ n'ehihie abalị enye nri onunu o nwere ihe ndị ha na-akpọ nri ụtụtụ ife ọ na-aba ya afọ n'ụtụtụ si na ndị gboo sikwu n'ụtụtụ ha akọ ife ori o nwere ya pụta ụtụ pụọ ihe agbada ori ha nri na-agasi ike na-eje ebe ọ na-eje maka na enwere ụdị ike Chineke nyere mmadụ n'ụtụtụ ọnya ka eji wee sị n'ụtụtụ ahụ obido ime amala ọ dịka mmiri ahịa agụ ifta ụtụtụ mmiri na nchecha oyi nne gasị ịpụ agụ gị bụrụkwa mmiri sị mba na mmiri ahịa agụta ya gba na ụtụtụ eme amala o ji akụ elekere iri n'ofu n'ụtụtụ mmiri agụbaghị ụtụtụ bido ime amala dịka agụ mmiri agaghị agụ ọ nwụ ụdị ike na-adị mmadụ n'ụtụtụ ụfọdụ na-ebu ike ahụ ya pụọ were kụchaba ọrụ n'ụtụtụ tupu ọkụ elekere iri na ofu ma ọ bụ elekere iri na ịbụọ mgbe agụụ ji agụwazi orie ha na nri ọzọ ọ gbanahụ nri ụtụtụ a na-akpụ ya akpụtachi
akpụtachi na ịkpụtachi nke ọzọ ejikọta na abụọ ọnụ ori ofu nri owuli eme nri ife na nri abalị ori ofu nri owuli eme nri ụtụtụ na nri ife a na-akpụ ya akpụtachi ịkpụtachi nke ọzọ chi ụtụtụ na chi ife ịkpụkọta ya ọnụ rie ofu nri ịkpụtakwa chi mgbede na chi ife ịkpụkọta oliko ofu nri onye mere ofu na-eri nri ugbo na-agba n'ụbọchị onye ga-ebu ndị ga-ebugide ọnụ oluzi ebe elekere ịtọ na ife erizie nri mana ofu na ha ya eri nwụchi ahụ mana ifu ndị na-eliju afọ n'ụtụtụ lijuo n'efi isie lijuo n'abalị ọ dịkwa mma mana ị nọzi na ojiji eme ụtụtụ ga-ama na ji nwere ike egwu n'ụtụtụ afọdụ ọgwụ ịnụ ọzọ ya ite ya na ọ na-ahụ nwata kpata ohu ji na nye na oru ara na nwata kpata ohu ji ya 12 ọ dị mkpaji ọcha ji 12 ebunata ya si nna ya nekwa ji mkpata n'obi ebe nje mkpaji na agụghị ọnọdụ 12 na ịmụkọta afọ 12 ha eri ji na ofu mgbaro ọ na-atụbiri ihe ya atụbiri ndị ya aka nzọ azụrụ nwa m ka anyị eri ya afọ 12 daalụ ihe ya na-afọ nri amago na ji 12 a ọ bụ dada eludo nkwizu ndị nne maara ife ọ na-ewechi ewe jie n'ụlọ ndị nne ma ife ọ na-ewe rie nri nkwizu ndị nne ma ife ọ na-apụnara ewe rie nri ofu ọnwa ndị nna na-amachadị nna nwere ike ụta jie ife eji wee chọọ nne ife ọmahụ na onwe mmadụ ịtọ ndị ọzọ ga-abata mgbe a na-esi nri a nke a menyekwara na mmadụ ise ọcha ego eri ahụ nri adịghị asatọ ọ nne na-esi nri a ka amaghị ha ya eme ya o wee ruo mmadụ ịtọ abatakwa unu iweta ego anyị ji wee li nri ofe izu ụka onye ibughị ibu n'anya ndị ka nna mana nne ga-ama na ego ezuru onye ga-amazi ụlọ eji wee mmegide pụtara na ya etinye azụ pụtara na-etinye nkwado gị nne ka ọ wee nwee ike dị mma okenye ka anyị tinye ọnụ na ya wee okwu ya bụ ilu ojiji eme ụtụtụ matakwa na ji ga-agwụ na ụtụtụ ga-akwụ ebe m chọrọ isi wee lebara ya anya bụ ihe na-eme na agba ọhụrụ ịmụ na ime anya kịta ụmụazị kịta na-atụzi n'afọ mara ihe ndị gboo ma ọ bụ mgbe gboo nwata nwoke ma nwata nwaanyị anọrọ eji etibe anya n'ihe gbasara iri oyi ma ọ bụ ụmụ emume dị anya wee ruo na otozu ihe eji mmadụ eme di abịara ya ọnụụdị ebe abe die ọmụsasịba ụmụ were ume agbọghọ wee zụrụ ụmụ mana ndị kịta zịrị na a ga-ebido n'ụtụtụ wee mebe ihe kwesịrị na ntị gị anụ a na-eri oyi na-akwụ iko na-esi ime emechazie ya mgbe oge ruziere aga m edebe anya ka nwaanyị mee ihe eji bụrụ nwaanyị na-eme ihe nne emerụ ma ọ ka nwoke tozuo ka nne ya achọwazie nwoke aghara afọ agbagharịba esi n'ụlọ ekpere nke a baa na nke a mana ụgọd ewe batara wee tụsara ezinụlọ ọ bụrụ mana onye ji eme ụtụtụ matakwa na ji ga-agwụ n'ụtụtụ ga-agwụ biko maka na agbacha egwu n'anụ ukwu ihe ọ na nwere oge nwata eru wara ọgọdọ ikuku evuru ọgọdọ ya nkọli mgboko ekwuru obodo ya nkọli mgboko ime si na onye isi nkwọcha ada ma ebe a na-atụ okwute anyị gbafeli ya ka o lite Mike ede ha fa nne m na ọ si na si Ọnịsha ọsịna na-abụ ọmụgbo ka alụrụ aka ndị akwa aha na nso ọṅụgbo karịrị aka ndị akwa aha na nso onye ka igbuchara m obele onye ndị mmadụ na-atụ anya n'ọya anwụ ọbụziwụrụ onye ahụ nwụrụ n'ezie ndị ebe akwa bụ ha ka dị 18 ndị ebe akwa dịzi anyị nọ onye a na-atụ anya n'ọya na ụlọ ya
ga-agba ọkụ otu na-akọla isi ụlọ ndị mmadụ ọkụ ndị mmadụ na-asọkata ka ọkụ gbakebie ka ọ na-adị nke ogologo isi ụlọ anaghị aka na ya ji esi ụlọ ọkụ ihe na-alụ bụ isi ịpụwa na mgbaghachi ojenwunye ọkụ n'ụlọ na-aka ya beghị olu mgbe afọ ụlọ na-agba ọkụ afọ na-agba ọsọ ajụọ ya nkọ emeka ugwe na-abụ ndị mmadụ ọkụ ga-abịa n'isi ụlọ ndị mmadụ ọkụ nke ofu egere ọkụ gbaa igbe ga-enwere a na-achọ ka enwere na ga-enwere ya owelu ndị mmadụ na-achọ ka ọkụ gbakebie maka nwere ihe na-enye nsogbu nye mmadụ nsogbu ka ọkụ ịgbabe mmadụ ọkụ gbabeghị ifu ihe bụ ifu iru efe ihe azụ ọgba ite ọgba akwa gbaa oge ụfọdụ gbaife niile gbaihe akọba kemgbe afọ agụta ọnụ ọkụ ebuli na ofu ntabi anya owelu ofu mbọsị onye a na-atụ anya a na-atụ aka n'ọya bịa na-eso na mmadụ ọkụ wee gbabie onye nịwasị ọhịa akịa m ọhịa akịa ya mee ọkụ gbabie ikịta fesa obere aka n'isi jebụtara ukwu jebụrụ n'ọkpa ọjọọ na-ebe akwa oge na ube na-eje ụlọọnwụ bụ ihe na-eje afịa na-afụ mata ahụ afọ oge na-eti akwamozu ndị be anyị ajụ eti ụlọọnwụ jebe akwa ọjụọ afịa ndị ma na-atakọrịa na-agị anya ihe na ibia na-abụghị gbana agbara agbara ọ dị eje ụlọọnwụ ọ dị eje nleta mmadụ ọ nwere ihe ibia na-akpọ na-apụta afịa ni oge ị nọdụ n'afịa abụ ya nkịtị ruo ụbọchị kụtụrụ ya ife ụwa bụ na o kụtụrụ onye ndị Igbo na-aza afa ọ batara onye ọfụkwa ibie na olu mbọsị ọnwụ bịa bịa kụtụrụ ya ọnọdụ n'ụlọ ndị mmadụ o nyere afọ taa ọnọdụ na nkwụ ọkụzi ọnọdụ onye olisa ọnọdụ na-eke uke na-akụkọ ma ọbịa ndị Igbo onye inu asị na onye ọnwụ ugbo ka alụrụ aka ndị ebe akwa ha na nso adị mma ka anyị nene nke si n'aka Ifeanyị enwelụ m bụ onye ngo n'obi ọ sị na esu si na ya kpụ isi mana ọ bụrụ na ya mara ebe ya na-eje kama na ụzọ isi wee je ka ya ma ha ọzọ ọ dịkwa ka ihe bido kpụrụ isi ọgwụgwọ nna ya nwere ebe ya na-eje ụzọ a ga-esi tie ka ya gbara ọwụwa na m ọ bụ ihe ọ na-eme na ọ na ihe na-eme ya ka ọ mara ọ dịkwa m n'ụwa maka ụfọdụ oge efu mmadụ etinye aka ebe a kwusa etinye ebe a chaa etinye ebe a chaa ọ dịzịa ka ọ nwachara ihe ọ bụrụ nke ndị Igbo na-agba omere ma chiokwe ọ bụrụ na ọ nwere ihe dị mma nọ na a na-eme ọ dị ka a nara eme ọ bụrụ mana nwoke na ihe dị mma nwere nwoke bụ nwoke na ala Igbo ma onye bụ onye Igbo nwere mmiri ara afọ amara ebe ọ na-eje amara ihe ọ chọrọ nọ na ụfọdụ oge m ịghọta ọfụ ajọchi osochi onye ndị be anyị na-agba osochi egbu etinye ebe a so na ọ gwara ya bụ ihe ebe ọ gara ọ batara ọfụma esu si na ya kpụ isi mana ọ bụrụ na ya mara ebe ya na-eje n'ụzọ ya ga-esi wee jie ọ na-amahụ ndị Igbo si na ọ na onye kecha echiche ọ meghị ọdụka uche adịrị ya n'afọ ejeri na ọdụ uche dị ya n'afọ mana ọ meghị ozi ya eme ifu ndị ọdụka uche adịghị ife onye amaghị arụ anyị ifu ya sị onye amaghị arụ n'olugo ogo elu ụlọ onye olugo ogo igota anyị nne ya lelu mgbe onye mgbe na-azụ ụmụaka ụmụ na-afụta ọ machacha ọ mana elugogo ilu mana elugogo ilu na mana elugo iji ịtata anyị agha enye mmadụ mana o nwere ihe eji eme nwoke o nwere ihe eji eme eze ọbata obi onwe enweghị eme ozuo ome adịrị ya n'afọ oge ụfọdụ okwu ọnụ ezu ha okwu ọnụ adịghị ezu
ndị Igbo sịrị onye kwukwa ka nwoke ya mee ka nwoke onye kwuo ka nwoke ya mee ka nwoke okwu ọnụ ezu okwu ọnụ dị mkpa ekwuru n'ọtụ ikwuju okwu anyị akọ aka ịnọdụ anyị ngwa mgbe were asị ngwa esebe ka eje ebe dị otu a elu n'ụnụ ma na-ada agbaka afọnọcha eze nna ngwa kitolu ọkasọ na enweghị efe na ụnụ ma na mma ha gatezi ije aka mma ha ọ na-ekwu okwu chiche okwu anyị ihe mmadụ ọ gụbara bụrụ ihe eche mmadụ iche na-eche ka ọ na-emenwucha ọ nwere onye echeche ruzie mgbe anyị ewepụta ego ruzie mgbe anyị asụ oyibo ruzie mgbe anyị akwụrụ ọtọ kwuo okwu n'ọgbọ ruzie mgbe anyị eje ruzie mgbe anyị anụ ọgụ na-esi efu ya afọ onye ọbụla ọ nọhịa ọbụla ọpụta nwazi ihe mmadụ chere n'echiche na ihe o kwuru ekwu na ihe o mere eme na-agakọ ọnụ iche eche ikwuo ya ekwuo ibe ya eme icheta ya eche ikwughị ekwu ozuha ikwusi ya ekwuo ime gị eme ozuha ndị Igbo si kama ị ga-eme ị ga-ahapụ ikwu ihe ime ihe ikwu ime ihe ikwu ha ọ dịkwu n'akwụkwọ nsọ Chudi ya bata ncha na nka ọnanya bụ ilu ọbụzie gịnị atụrụ sị na ebiri gafere n'ama nne ya gbara agba ya nwụọ ahụ aga m akụ ya nwa ọkọ maka na esu si na ya kpuru isi mana ọ bụrụ na ya mara ebe ya na-eje n'ụzọ ọ ga-esi je ka ya mara ọ bụrụ maka nkwubu na mbụ onye ọbụla ma ihe dị mma mara ihe chere ya nọ na ụfọdụ oge achịkọtachara dịka ya sị na onye ahụ machara ihe dị na onye mmeweziere nke egogharịa ọfụma ọ dịka ya sị na ọ fụrụ ndị mmụọ anya maka ndị baịs nyere gara onye ọ dịka o mere ihe a ọ dịka o jere chie yes so wee bụrụ mana nwoke dị ndụ ya na-agbarịrị mbọ itinye ụgachara ị na-azụ maka ndị rice na-eburu n'azụ o wee bịa ọgụ ị na-azụ ịchịkwa mara ebe isi wee danyere aga mara ebe isi wee jefie itinyekwa ịgazie mgbe onwe oke ga-akatana iwu na onye ọ ga-aga ịta ihe ụwa jụrụ ma ihe Igbo jụrụ ajụ bụ onye daa ọtọgbọrụzịa ịda ndị ada n'ihe kulite ugboro 10 emechaa ofu mbọsị ị ga-aga ịta onye ọzọ na-adịghị afịa ka ije na ndị onye dere afịa obi sie ike Michael isi ọka wee zite ike obi sie ike Michael si na onye nchịrị aka na abụọ uwe n'ọnụ eji ha wee kwuo okwu ọ bụzi nnikọ eji eweri onye nchịrị aka na abụọ uwe n'ọnụ ejighị ọnụ ahụ wee kwuo okwu ọzalụ nnikọ eji eweri ofu aka adabeghị n'ọnụ mmadụ aka na abụ iche aka na abụ wee wee n'ọnụ iji nwe ọnụ ahụ ekwuzi okwu mgbe ewuchi aka na abụ na ya olu ndị ka ị ga-eji eweri ịmana ikwu okwu na-adafụ okwu anya okwu ya metụ nwunye aka iwere aka na abụ wee n'ọnụ okweghị mee ofu aka badị n'ọnụ ịpị ọkpọ fanye n'ọnụ ịfụ na ọ gaghị aba nwefọdụkwa iji aka na abụ onwe n'ime ọnụ gị ọbanye abanye ihe ekwu nwokwu ihe eku ume o wee bidoro isi na nwe aka na abụ n'ọnụ na mmiji ọ na-ahụ weri nri ndị ọka idere ha abụọ amụ iwere wee kwuo okwu ụja iji weri nri onye ka Igbo ji wee sị na mmadụ adaghị aka na abụ n'ọnụ onye ekwego ọmụ megodu ya wee iwe si na mma ahịa aka na abụ n'ọnụ ngwa wunye na ndị nwunye na mma eji wee ri nri inu asị iwu ịgata na abụ n'awe ọba aba igwụrụ na wee kwuo okwu enwere ụdara ije wee ri nri nri mana ya apị nri apị itinye n'ọnụ na nke mbụ na aka na-agbaghị aka ya eji wee pị nri n'itinye n'ọnụ aka na-agba ya mba n'ọnụ emekọ ọnụ oju eju nwezi efe ebe nri ga-abanye mmadụ adaghị aka na-abụ n'ọnụ ọ bụ na ndị Igbo sikwa na ọ na-abụ dị ochi tekwe nkwụ sikwa ite nkwụ
echunahụ ya ite ọchị ọgba na-abụ ofu ji efenye ya nsikwu ite tekwe mmiri ọya ka ndị te nkwụpụta ka nsikwu iji tupu ntesi nkwụpụta ka ji ya o wee sikwu iji n'ọkụ wee jebe ile nkwụ wee jee tupu olu n'ukwu nkwụ wee leba wee tọpụ mgba nkwụ wee tọpụ amị ihe ndabụ ihe eji ekiri nkwụ n'elu enwere mgba nkwụ eji ekiri ekiri nwezi amị nke na-adị ka aṅụ oghere nkwụ si apụta ọfụ ya mgbarụ nkwụ dị mgbata n'elu mgbe ị na-agbụ ya ihe ndị ahụ na-eme n'elu onye iji tere ọkụ emecha ya wee kedo okwa tinye mgba ketie nkwụkwụ nke na-akpọ nkwụkwụ nke a na-afanye afanye n'elu eji emechi ogele ebe isi wee tere gbadata itere na-agbada ogele na-apụta ịfachisie ya ka ọchịcha wee daba na ya ka oke wee daba n'ime nkwụ a ka arụ dabaju na n'ime nkwụ mechie na irebido wee litube iwe rite wee nabazia ka ije butuo na nchi eji anyị si na Lagos nwụrụ ya ọkụ enwụrụ kpọsịa nkụ nwụrụ ọkụ ofu ihe ka mmadụ na-eme ọchị ọgba na-abụ ofu na-echeri ekwesịghị oge anyị agwụgo ọgwụ ịmara ị na-ekwu ya ọ na-atọ anyị ara echetasị mgbe o ji agafe mana anyị na-ekene ya ihe ụzọ pụrụ iche na-ekene nnukwute onye ọka mmụta anụnyela anyị tata Dr. Chukwudi nwee ike onye nnukwu